So, engineer. So yeah, in Obahan Nato. Land of peace. It's beautiful. Yes. Mulenza moza kina kwa mwana mamna jala short video na nesha na onwe higota n'imi. Ihe a bụ ka obodo na-emepe si aga n'iru. Ọ bụrụ obele ihe ka Alex Otti na-eme na Abia State. Na ka investors si abata obodo. Ihe a kịta akwa ndị ọcha bata wela aka ha na-awagali ime ọhịa ka iputukwe more buses terminal on ground. Ka mmakwa na ya lụtakwu so that ka transportation daily people easy. This ebe ọbụna ị nọ inwe transportation ya aga to the nearest junction. Ebe ọbụna inwe transportation that can link you to the market. Ebe ọbụna ị nọ inwe transportation ibubata gị ebido otu a. Ọ bụrụkwa some other state bụzi onwe steeti afịa bụ ikpe mala eziokwu na n'Igbo anyị. Mana achọrọ m ikpu ya ezigbo afịa before na asị na ma abịakwa ọntụ ndị abịa kpụrụ m. Onwe steeti afịa bụ ikpe mala eziokwu. Ọgwụ ka ọ dịzịrị ma nke bụ nke. Onwekwa steeti mkpọrọ afọ mana onwe steeti m na-akpọ ikpe mala eziokwu. Ọ bụrụkwa that type of state. Onwere ihe ọzọ ha dị mma ya. Onwere ihe ọzọ. I will not give you the missing link so that ka ịmata ihe m na-ekwu maka ya. I will not do it. So this is us encouraging Alex Otti nwanne anyị nwoke. Alex Otti bụ our amiable governor. Ọ na-achịta ọfụma. Nachele gaba. Ịghọtago. Nachele gaba. Because no ọ dịrị easy. Mmadụ ịbịa transform the face of the state within a twinkle of an eye. It is now for you to begin to ask your local government chairman or your governor's question. Because it's more obvious that now, these people are getting the money. Then why are they not, get the ball rolling? Gini jiha. Onye pala ko signal first 10 years, they have no first 4 years. So aye cheze giki richa 8 years to pay low for project. Ka aye che giki chipmoza deli wiki na hapo ki we say na kwa nkita ki bidololo. Get the ball rolling ozigbo ego na abata in an state revenue in an state nka unu na government na-ewetelu na allocation all the money na-aga na local government itinye anya the local government inye ha lụọ ọlụ ha lụtara eju anya n'ọlụ. Everybody can be employed and everybody can be fired. Nobody is above the law. Ona Alex Otti na-agaghalị imogo nke ọbụla na-adọrọ eputo ya in place nke ọbụla emetara itite everybody imogo all hand on deck. Olonaga investors are nabata obodo. Agwamuna will still say it again. Skyscrapers video arise when Abia State. Only video for mighty skyscrapers. So the earlier the better. Ijide go just somewhere in Abia State. Melo wong investment giloki in Abwe. Alex Otti check would do little. Only he aka. A man during the time of Alex Otti nekwa invest in him. When he invest in a business, I invest in anka. Because the more I make, the more investors are coming. My only fear in all of this thing, I'm still saying that Alex Otti should beef up more security. More active on hebana kobudu mala na security de go do hebana. Koda bona habiba tolo fonya hana. Before on it chi and HSF kakabalia. That is how extreme nchokode to be in HSF. Because when you don't know about thought police, they can practically read your mind. Let me tell you how it works before you may say and never mistake. Have you ever imagined, okay, you're working on a bag now? Imagine you go TV. Na TV and maybe kwa icheti no big. What happens to you at that moment? Even on social media, so see enough TV advert. Because your phone they now use the frequency as long as you use your thumbprint. That thought in you has reflected into something. Every year knows you made the highest mistake of your life by search such thing na Google. Once you search na Google, bam, my Instagram go, my Facebook go, they will be showing you advert of television. Television week you go see for 1 week before nka Apple. That's what we call thought police. So they have implemented it and see it works. So in other way, how easy we confuse with algorithm.
That's the language and use for it. Man, if you make your investigation, that thing is called thought police. So you use your thought to bring your imagination into life. So they have no way of making it appear to you. Or when have a magical way to make it appear to you, they will use it to happen. And the only way they can use it is to show you on your mobile phone. Omega everybody, start monitoring it from today. It happens. So Alex Otti, see beef up security na Abia State. And when we beef with the security or before her nature no be her, so that they will know that na obodo onwere ndị nwe obodo ndị na-agba obodo mmiri onye na-emedewe because onye na-eme ofụma ka anyị na-eto ma gọvanọ n'onwe nke ya na-anwakwa ike ya mpa ọzọ nna Chukwumacha Soludo ọ na-anwakwa ike ya ka ike ya because ndị Igbo na-atụ n'isi n'ọka aka ha nwaanyị ka ọ na-atọkwasị dị ya my gọvanọ onye na-anwa mana when it comes to ihe emere n'anya ihe emere afụrụ anya the result that speaks imogo the mighty result that speaks that have imogo onye meetili nothing and transform that nothing into something. Alex Otti still stand for me as number one because omele afụrụ anya one we met the place at nothing transform it to something. He's the only governor opposition na-abịa Zulu ihe ọlụrụ alụ ka ha wee mee campaign. Alex Otti abụrụ anọta. So biko bụrụ onye Abia State, all our hand on deck. If you see something, say something. If you see something, say something. Never allow this people to destabilize you, obodo. I keep saying it. Enwere nke nọ na House of Assembly actually pass a motion. Instead of you go the law, ka na afia on asepele haya ka exercise book page 1, page 2, page 3, page 4, page 5. Or didn't the man upon one asia no boro case emia. He kept on bending the people to agree to ihe name. Or didn't that only achilo boro chena aka. Mgbe for that kind of thing mwe fe ni sese mba na ya bi hand roma no keke nwanye den tenjo. So because ibolo onye Abia State, I still repeat, all hand on deck. Alex Otti nwanne m nwoke na ya ochie Chilogaba. Ohe bụ na mmadụ inwe the thought of the people at heart. Bible says when the wicked is in power, people suffer. But when the righteous is in power, people begins to rejoice. Na na-ekwu na hit na-eme na nepe ewetere ọkụ no this afụbe onye Abia State to complain alone. Afụbe ndị Abia State to complain na hit dị nke anụ nwa nke ọzọ. Afụbe m ya. Somebody made video 2 days ago na-akọwa that na mmiri zoo na mmiri flow na-agala onwe na street umago people are going about or where Lagos as example so no bụ na Lagos ko dị mmiri azụ na by now everywhere ya na-esi and the mmiri na eto n'ụlọ etoju everywhere ndị mmadụ pụta kọbi ọnụ enya kecheche ejigo Lagos a compare unu metu ihe ọmụ ekwe. Lagos is overhyped. I'm not saying that Lagos is not good. Lagos is good. More no Lagos. Man, Lagos is overhyped, overpriced, over everything. That is just the message on what it has. So Alex Otti, Chilogaba, Kodekwan.